abụ m a part-time pastor, like part-time. Ịmago mgbe full-time anọrọ achọba part-time nọ ife ya na-alụ o. Ọ sị m nne na Fabi na Ibadan ya na nwunye, mana this lady ya nọtali ya o fa na-eme ọfụma, anọgidezie this lady kwụrụ ọtọ ya o. Ọ sị m nne na ọghịgha abụrụkwa obere ọghịgha. Ịmagolu ọbịazi ọ na-agwụ okwu anyhow, nyakwugheli ọnụ ọkwa bịa ihe o, nyakwugheli ọnụ ọcha ji ọkụ, na-achọ ka ya bụrụ ụzọ mechie ọnụ. Ịmara ihe na-aza na nwoke na nwaanyị na-aba mba, nwaanyị ya na-achọ ka ọ shọt ọgị down like ka gị nwa mechie ọnụ nọla ana, mana o kwerie yaba na so ofe anyọgide olu one day ya wee tie this woman ife. Ọ sị m na ebe afọ ka ya nọ wee tinye kerozin n'ọkụ nwukwela ọlụ, nwunye wee bunwulo obugutu uzi nya ala nke obugutu ya na ya na-abọ megheri ọkpọ bọtụ, ya na ya na-abọ megheri ọkpọ mma chajie, ya na ya na-abọ megheri ọkpọ stew chajie o. Ọ sị m ọkwa ọkpụọ ịmagolo onye anya nwa agbazia nkịtị dụla azụ jawal. Nwaanyị emebekwa ihe ọ bụkwa part of her, na-echekwa na egwuregwu. This thing continued. Nya aka na-edi nke afọ nwaanyị a bidozie fakwuo okwu obido ga-ere ya n'ala na ọ ma ndọli ya na mma na ya ma mfe ife ọma na nke nwa ga-emie na nke nwa ga-emie. Ha kwugheri ọnụ ọ na-agụ ịnya n'ala na-agụ ịnya n'ala ya na-edi. Oluo one day ya na this woman wee nyọba ọnyịnya nyọkata ọnyịnya. Nwaanyị a yisisi akwa ya gbala ọtọ wee gọbali ọfọ. Ndị ya dị gbapụtasịa nwunye ya chọrọ dị mma ndị na-eme na iwe na-ewu ya gbala ọtọ wee na-agọ nye n'ala. Hey! Bọsị afọ ka a nọ sị na ya mba, this is enough. Enough is enough. Nwaanyị gbala ọtọ anya ọcha na ọ bụrụzi dị sọsọ ịgọnye n'ala nọ na ndị niile bi na ya ada afọ afụgo ọtọ nwunye ndị na-eme na ya na-ewe iwe na ya kpasuru iwe. Ya kwesị mba o, wee kolo akpịa uje wee pụọ wee jee chọta ụlọ ebe ọzọ wee bili. Ọ sị m nne na chọta ụlọ ebe ọzọ na branch ọzọ bili, gbafelu nwunye na ụmụ na-atọ. For 10 good years na ya jụrụ ese ụmụaka, ya jụọkwa ese nwunye, atọfu iwe. Ya na si ife na ya n'isi bụ ọta afọ ọgba, ife na ya n'isi bụ ọta afọ ọgba na o nwere ife ọzọ na ya n'isi for that 10 years. Oge ọbụla ya chọọ ka ya cheta nwunye ya fie ebe ọ bụ ọtọ na wee sị mba. So after 10 years ya nwere ka ya si feel ya na ịmagolu ebido chetebe ụmụ ya, bido chetebe so many things. Ya wee decide ya ka ya jee gbasaa nwaanyị a ka ya dị free. Maka mgbe ọbụla ya chọọ ka ya bighelie aka ma ọ ya bighelie ya cheta nwaanyị ịmagolu nọ pastọ ka ya bụ, ya wee jee gbopụ okwu kọtụ sị na ya chọzi ka ya gbasaa dị woman. Kọtụ wee deeli ya akwụkwọ, o wee kpolu ụmụaka wee bịa wee kpebe, wee jụọ ya sị ya eziokwu na ọ na-agọde di ya n'ala, eziokwu na ọ na-akpụ bọtụ na-akpụ nke a. Ọ sị yes. Wee sị ya to the point na ọ gba ọtọ wee na-agọdo di ya n'ala. Ọ sị yes. Wee sị ya kedu ihe bụ iwu ya. O wee sị na nyanwa ji akụ asịrị na chọọchị, ndị mmadụ fụzi anya fa na-achị ọchị na-amụ ya amụ. Ọ sị m na ịgwakwa m eziokwu o, na ọ na-abụfa nwee nsogbu ịghọtagonu ya lụọ onye akọbalụ ndị mọmi pastọ nke nwa ịmagonu na ịkọsalụ mmadụ ife na ịma kọntrolzi ndị ọgwa na ndị ọgwarọ no few people ka a na-akọlụ ịghọtara na like na fasele okwu nwee ike na ya bịara ụka na ya nwa abịarọ a na-asị a ka ekwenu nwunye gị ya wee sị ha hapụ na ya na ihe na-eme ya esego ịmagoro ụdị ha ahụ. Ya ọ bịazi ụka a na-eni ya anya n'ọnya nwa bụ iwu ya. Ọ dị enough iji wee gbala ọtọ wee na-agọ di ya kwa stack everything. Ọ dị enough. So jọji wee jụọ anya wee sị ama ọ kachọ, ya sị na ya chọrọzi. Jọji wee jụọ nwaanyị sị ama ọ chọ, ọ sị eni aka chọ. Wee sị ya nwoke ị chọrọ ka gị na ya na-abọ bili ka na-atọ ka ihe ị na-agọdoli ya n'ala. Na ọ sị na maka ihe ọ na-eme. Besides ka o ga-esi hapụ ya for 10 years without sending a penny, a kobo. Ọ bụrụ ma ya na ndị mmadụ na-asọpọtụ ya na ụmụaka na ihe ahụ niile ya spendi na ọ ga-akwụ ya anya na denu na ọ ma hapụ ya hapụrụ ụmụaka na-atọ ọsọsọ ka azụba na onwee ka ọdụ. So jọji wee sị ya na ndị gị si na ọ chọrọzi na the woman wee sị na ọ bụrụ na ya chọzi na aka lọvụrụ ya nọ maka ụmụaka. Wee sị na a ga-akwụ ya child support na nke agbakọ. So wee kwụsie
wee gbasa afa na abụọ dutoni agwala George si na ọ bụ na ọ gbasara ya na dis woman na o nwere onye ga-afụkwa ya anya again ụwa agwụkwa before ha wee gbasa afa. Ọ sị m nne na nwunye nọzi ebe afọ ịmagonu na-ekwu si na ya mere ajọ ife 10 years nke nwa nke ịmagonu. Ọ sị m n'eziokwu eziokwu na George kwukwuru si na o nwere ka ọ dụ na ọ gbafela ụmụ ya for 10 years nke nwa nke onye nwesị anọ maka ife ome ka ji wee gbafela ofe nya ka anọlụ ka nwaanyị a na-agọdie na ya anọgidezila ụjọ na-atụ ya na-aga ụjọ na-atụ ya nya luo na chọọchị ikwu okwu Chukwu ma onyere nya na-emeso misteki dị ụtọ ife nwaanyị a gwara ya obi mmiri pụọ nya asị ma ihe nwaanyị a kwugoro bịala ime ma so many things was on his head then. Nwaanyị a na-agọdie na before nya wee mere ọsọ. Anyway, ihe nwaanyị a mere adọrọ mma o na nwaanyị a nke a dịwekwara anya ntị gbala ọtọ n'iru ndị ya dị wee na-agọdo di gị na chefuzie na ịgba ọtọ na ị na-akparị di gị na-akparị ụmụ gị na-akparị onye ọbụla na-erespekt gị ebe afọ. Ọ dịrị oke. Yes, ọ dịrị oke. So abịakwa na gị nwa bụ nwoke nwere ife ga-emegide gị bụ mmadụ ka ị gbafere ụmụ gị. Ọ dịrị oke. Ọ bụrụ na adọlt na-abụ nwa okwu unu esebere onwe unu okwu dụọla unu ụmụaka unu kpọpụtara ụwa has nothing to do with that. Ịgbafelu nwunye gị bụta ụmụaka na-atọ abandon ụmụaka anụnwa maka na nwunye gị mere gị nke a mere gị nke a mere gị nke ọ mmadụ fọtara gị nwunye gị ọkwa gị fọrọ ya sị na ọdụ mma wee nụbịa. Achọrọ m ịma ife na-ese m eziokwu na ife o mere adọrọ mma but still ọ dịrọ enough iji wee abandon ụmụ gị for 10 years for 10 good years na ị na-agbalụ nwunye gị ọsọ. Gị nwa bụ nwoke na-agbaziri nwaanyị ọsọ mara akaụntụ nwunye gị na-etinyegodo ma ọ bụ 5,000 every month iji raise ụmụaka afọ. It would have been better nkala ijidete nwaanyị adọnya vam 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 mana for the fact na ị mere ụmụ gị abandon for 10 good years ọ dịrọ m oke. Ọ bụrụ na nwaanyị a could not cater for these kids, you have wasted 10 years of their life. Ọ bụrụ na nwaanyị a could not feed them well for 10 years, you have wasted 10 years of their growth. Ọ bụrụ na nwaanyị a nụwa echerefa na school entirely whatever it is, you have wasted 10 years of their just because na gị na nwunye gị nwere okwu gị nwoke mela ọsọ bụzina kawo ị na-agbala nwaanyị ọsọ wee gbafere ụmụ gị. Nwaanyị ayili gị egwu yes but still ọ dịrọ enough to me ọ dịrọ enough mana gị nwaanyị na-agba ọtọ were agọlụ di gị ọgwọ anya ọ dịkwa gị mma. Ị na-apụ ala isi ozukwelu gị oke ka ị nwere ifele ị nwekwa ifele to the man na-anụ gị nwekwa ifele to ụmụaka ị mụtara. Ị tara akwụ n'afịa ka m na-ajụ gị maka a sị na nwaanyị ọbụla tara akwụ n'afịa na nke ya agago. Ị tara akwụ n'afịa ị apụ n'ala yes because ife a bụ mental health ka a ga-akpụ ya. Ị nọgide gbala ọtọ sị na ị na-agọdo di gị n'ala n'iru ndị ya dị antara m nwoke mmadụ ta ebe ntali ya bụ ụmụ ya o mere abandon. Oh yes because na national cake ikenyegoro onye ọbụla etu mgbede ikegodo everything ma ọ bụ na o nwere onye ji fonu wee sara ọ baziri ụlọ ife nwa a na-azọ nwere ihe fọrọnụ. So mmanụ na-agbasago take care of them now that you still have the opportunity to do so. Ọsọ gị sị na ị chọrọ ịfụ nwunye gị still keep on running. Ị ga-akakwa nka kwa mmadụ ga-emete gị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.